On one them out security and there. Security and no more Jacono for your former. All security and they are no more Jeba Mathias Ezeaku. So all my security and they had a main interview. Kawe Wanilo Wemana Namber because Ebona Yemen, like come on if also we born not to Payawro, Major Reba Manaka Wezogu. Number I went Bojana to me. So security and the ban Maya. So you the Regiao before that woman, Mathias Ezeaku, and senior had the mother talk 10,000. That woman what I seen a mental view bar. Not Namoto, Metaritu. So all security are we not that day in any lemon. So automatic security ama. Before that woman is poor, Jebenu Luka, Mathias at San Diego, Gaga, because I made joke. The woman in Diego before work on any Diego. I want to get the woman for the woman. I want to get before. I want to hear police book. Even Mago won in police gram, also in the meeting camera. Even Mathias and I went a phone to see here many. But I won't give me go get that. Also, make Puna, but I'm going to catch you at Bahono. Macorocho than the thing got viral. No matter of Mathias na network. No matter no it on Facebook. So, home was also make go soon look at watch channel. Watch channel in one yaku. Eba Mathias no where all. Watch channel in one yam my mental view ketaku. Why Hannah? That woman, Juno Mana Mathias 10,000. Han channel at the same prayer group. Watch Yana Kono Nifoku. Kono Mana, what Mathias was with Uzbek. Mana, you could not say on a mass stop go. You could I got stop it whether he like it or not. And then the buy in a Diego on a Guchandumo on a Gua. We want to put it to an end. Again, no, for Kawaya Sikua Bankia. On the buy. Uno langa kete eba ino tata umuoji kaino uno monyambo Ebudon TV yota go idea ka bia me 191 interview maka ihe Mathias bere eba to oro ndi mmadu asi na onyere ego yota go onye na the woman no na the same prayer group yota go wetekwe bana ka ama no the same place kaino le bana e watch abana kete fu no na that video Mathias mere video ko ebe ni na video video elu ebe anyị nọ ife anyị ebido akwụrụ furu ya to confirm na ebe anyị ka anyị nọ maka ndị ga-asị na ụmụ oji ka anyị nọ na that monastery na ụmụ oji ton kwa nna so madam biko esi na that woman mere that thing Chineke ji wee rụọ ọrụ esi na ime onye my prayer partner one of our bịa so ka ọ na-anụ ya ọfụma esi na onye o so na ofu onye n'ime our prayer group na ụmụ oji desert ebe yes so that day Mathias Ezeaku na-ekwu ihe a onye nwa bụ onye defend the Christian faith. Yes. Wee si na asị o na Chukwu na-eme exist. Wee ruo nwanne echi na Jehova ka bụ eze. That's so. No were cha achọbazi ama onwere if there is any other one. Yes. So no nwere ya dịka 1 naira ọbụna Mathias wetara. Akwụnụ ya. Our prayer group partner ka ọ bụ. So na anyị nwa bụ ndị nọ na ime desert ebe a. Yes. So we're to call it go Trinity in One God prayer group. Yes. That is the name of our prayer group. Yes. Trinity in One God prayer group. No more monastery here. Because I would anapugo kunono. Mathias na-ekwu na onyere na before the woman na-apụ ebe a na onyere 10,000 naira. Onyere the woman ego. Onye osi ka ọ bụ. Onye osi Mathias ora sị na onyere ego Mathias so na our prayer group. Okay. Anyị nwa bụ Trinity in One God prayer group. Anyị nwa bụ ihe tụkọrọ ego nye our sister. Ihe anyị ji wee nye the money bụ na anyị ji wee megene wee kwado ya n'ikwudosi ike n'okwukwe nke ndụ. Yes. Ikwudosi ike na Christian faith. Yes. Onye ka anyị ji wee tụkọ the money wee nye ya wee si ride on n'ihe o mere megene amaka. Yes. Mathias mata whatever enwere mgbe o ji nye ya any 1 naira fagen. Ọ na-asị ka nwatụkọ na onye ụka ọdịnala ada asị asị o. Ọkwa maka ana. Mgbe ọdịnala eke ahụ kedarụ ala. Ọkwa maka ana irutu enu. Onye ọdịnala ada asị okwu. Ala ya kuti one day onye ọ na-ama. Because na onye abụọ my Christian sister. The same prayer group ka anyị nọ na mama ejima. She is from Ohozara. Obinichida. Akwụna anụ gị na. For us is smart o. Living in Ichida. Una anụ gị na. Nwanne anyị nwaanya. Thank you. Nyu na-eme amaka. Chineke nwere mmadụ. Yes. Anyị ma na-ekwu na Bible n'oge nke ikpeazụ na anyị enwe antichrist. Na ndị anyị ma na anyị na-amalite n'ime Mathias. Ọ na-amalite n'ime. Mana anyị ga-emeri ya. Onwe ya bụ the antichrist. Anyị ga-emeri ya. He is one of the antichrist. So, Bobby, thank you so much. No. Ngwa ya gazie.
aka nkwa nwanne unu Ebudon TV onye amị na ụga nwa agụ ata ọ m na-ekwu unu naanị unu ga-afụ ihe nsere ebe a onye ụbụrụ ya ghọọ oghe ya na-akpọ ihe ahụ ihe ya min onye amapụrụ iko na-abụ n'isi ya otu ọbụla dọkịta amapụ ya iko so onye ahụ na-afụ ebe ahụ Mathias Ezeaku so onye na-afụ ebe ahụ Mathias Ezeaku mgbe rịkọrịkọ mere ya mgbe anyị emechara je gwuo ya n'ụlọ ụka dadị ka amapụrụ ya okekọp so na ọ na-arịzizi ọfụma o nwere vidio Mathias sendịrị gbasara that woman ọ sị na onye 10,000 that woman Chineke mechara mere agbara ndị ụka wee gosi Mathias na anyị nwere mmadụ ịghọtago ekele Chineke n'isi the woman because the woman Mathias bịa ka o mee the woman yeye Chineke mezie Mathias yeye so o tekwe na this video pụtara ọ na-etrend Mathias dimin je na-emere video edit na-emere video edit ka ọ ha wee mecha ka o bubutere anyị bịa tụwa ụka ọ na-atụ Mathias if you need the wise but then when they wiser than you ịghọtago the woman he promise elu promise ala ka o wee kwetara ihe ị na-ekwu he promise elu promise ka o wee kwetara ihe ị na-ekwu gwakwa na ihe 10,000 ibi na mgbe ị gwazi the woman na Chineke a na-enye ego Chineke a na-awọ eme nke a ọ sị gị na gị hapụ ya aka ma ọ na-enye ma ọ na-enye na o believe na Chineke ga-agọzi ya mgbe oge ya ruo ịtụgharịa si ya na yes na Chineke ga-agọzi ya na emecha Chineke ga-agọzi ụmụ ya niile ebere gị ka Chineke gọzi ụmụ ya niile ife ije ekwukwe ihe ahụ ka i wee kwiri the woman ka ndị woman wee mee gịnị believe onye ị na-ekwu nke ahụ otu isi enwe vidio ibupụtara na-agwa ndị ụwa na inye the woman ego onwe ebe ego vidio ibupụtara ebe enwe ebe o gosiri enye the woman ego only na pronounce yes na ị ga-akwụ 130,000 then ekwe 130,000 ndị ọzọ ka 100,000 sinye mmadụ ịtọ 10,000 including the woman ga-eketa 10,000 mgbe ị na-ekwu ya the woman na ebe ahụ na ndị rụrụ ya aka ịrụ the woman aka na ọ ga-eketa 10,000 then mgbe ị sịrị ka ise ndị ya mmadụ ego ka ise ndị ego emezi eweta ego ka enye the woman mgbe anyị nọ na-ese ndị ego ahụ ịma na ị nọkọtara ịma na mma aghọ gị dị too much nwere gị na-ese ndị majority n'ebe ahụ ndị renjiri erenji especially enwe nke dị ka oyi abada onye mee ha na ọgbaraga ntakịrị onye ahụ onye mee ha na ọgbaga ntakịrị onye ahụ ihe eji mara gị wara nji so ị bịa na somebody dị ka ịwa dị wiser than you ifili na ịma ịma na nwere ife ịma ọta ka vidio ahụ gara viral ka ihe ji gị ibupụta vidio ahụ sis ọwụta ka ibupụtara ya ka i wee mechaa rụcha ihe ị chọrọ ịrụ na ya mana ịrụcha ihe ọbụla ị chọrọ ịrụ na ya ma mgbe anyị siri woman na sinye 10,000 naira Peter oge anya na ị na-efe fonu gị ọgwado oge anya na isi ụta na-efe fonu na ụdị na savisi adọrọ mgbe anyị nọ ebe a na-efe iri fonu esiri igoro 1 million something ka netwọk adọrọ ịma na a na-enwe 5G netwọk so enwekwu 5G ka ọkịrị na-aghọrị onwe gị ị na-efe fonu mgbe anyị na-efe fonu ahụ ka nwaanyị aghara gị jewara yes mgbe anyị na-efe fonu aka nwaanyị gara gị jewara onwe ya ụka ọ na-eje ị nọ na-efe fonu na dodo ga anya na mgbe anyị sịrị na ego aga na emeche n'ime owu gị mụkwara nwaanyị anọzi ebe ahụ ka ị kwuru okwu gị ka dị ebe a anyị ka enwe ya ikwuru isi emezie si nye mmadụ ite ahụ 10,000 emezie gosi na nwaanyị anọzi ebe ahụ nwaanyị na-azụ gị ka ọ nọ vidio gara ara ndụ ebe a gosi na the woman anọzi ebe ahụ the woman aghara gị jewa kezi ka isi apụta na vidio na-asịrị inye the woman ego ịkwere onye kwiri ego nke nna ma maara nji ịmara ọnụ na ndị arịnji ka ewu ekwere dị mma onye nwere kwere ụgwọ sị emecha ha onye aje wepụta nyezie ndị niile na ebe ahụ na onwere onye nwere akaụntụ ngwa geenụ ntị kịta ka ụnụ fụrụ mgbe Mathias wee ezigbote agbụrụ mmadụ ezigbote agbụrụ ka ọ wọchị ihe mere ebe a geenụ ntị ebe a kịta unu ga-anụ nwa mmanụ sịkwụ ya na akaụntụ ya ndị otu Mathias si otu ale ya anya ọjọọ unu ga-ege ya ntị ebe a gee ntị ị ga-enye ha 10,000 ịfụrụ ya nwaanyị akpọ ụmụ ya ịfụrụ ya o kwesịrị dị woman kịta na-ege ntị ọfụma ahụ enye ha 10,000 ndị nke ọzọ ekwesị 100 mgbe dị woman ka na ebe a nke ọ na-ekwu ihe a ịfụrụ ya onye a na-akpọzi na-ege ntị onye POS ka ọ na-akpọ
Una no kadimano si yati ya na nkem una no ya gano le vida o na mabe ya gano Mathias this is ga kile vida to me da play vida ko ari ta ga gano le vida ife me de manu ku se ku ya na nkia ha tari le to no le de mana anya eforia so ya ma yo na eme na yo na eku ere ba na no nya aguru na agoka onye gwa gi ndiri ile na eje na church dị iche iche Mathias ka ha mma Kwanendo last time onye butere buga moto 500 million. Mathias we 500 million na account gị. Ndị niile na-abịa na nke Ebuka Obi Zion Ministry. Onye ka mmụ ebe ahụ. Iji asị na ndị ogbenye na-aga ụka. So gbọrọ ọgwụ ịṅụ enweghị inye the woman. Ị na-akpa aja ala, ị na-aga ụka, ị ma Chukwu. Ihe niile na-aṅụ ebe a dị enweghị nji akpọrọ because enwe onye anyị nwudere onye ori enwude saịdị a ọ na-aṅụ iyi na ihe ahụ izizi ọ na-abịa ori onwe ụdị ihe ọ ṅụrọ ewee chetara ya nke o jere zuo afọ ya gbaa ya egbe ọgbalaga o wee kweta ya na o so wee bịa nke ahụ mana ọ ṅụọ n'iyi na nke ahụ izizi ya Mathias ihe ị na-aṅụ anyị matara na ụlọ ebelivu na Chineke so onweghị ihe ị na-aṅụ nkịta ga ibelivu na onwe ife ọ ga-eme gị ndị otu gị anyị ma ha na-aṅụ iyi asịrị so hapụ ihe ị na-aṅụ nna Jesu ike nwee gị nye the woman apụọra mgbe ị ka na-efe fon gị otu a ọ na gị jewa so ga jụọ ndị sendere ego ndị otu gị ahụ ndị a na-eji ibe gaghị sendere ego jee jụọ hazi ya ma nwee ego anyị the woman ka ịchara the woman dị ka onye gara atụ ụga ka otu isi atụ nna nwoke jee zuo ike jee gbara ọgwụ gị ṅụọrọ ya na nke anyị dara ya so aka nwanne ụlọ ebidon tv onye amị na ụga ọ mụ na-ebecha Mathias jee gbara ọgwụ gị ṅụọ na iko gị ejugo enwezi ga azara eti na akaụntụ nkịta ndị ba ya gbara gị ife maka emesịa